ị gara na meeting nda na village gị ebupụtara gị ọjị somebody achọ igozi ọjị ka anyị mee na n'afa nna na nwa na mmụọ nsọ si onye ahụ shut up. Ọjị awụghị ihe a na-akpọrọ na Jesus Christ. Ọjị wụ ihe has to do with our tradition, culture and tradition. Christianity was foreign religion imposed by the slave masters. I repeat, imposed by the slave masters. Christianity was a foreign religion imposed by the occupied power. That means nde riri anyị wụ ụmụ nde riri eri. God Chukwu amamkpe ekelene m Chukwu na dia nwoke ndị na apụtala na nde eriri eri. Any meeting ọbụla ejere, ị gara IPOB meeting, ị gara meeting ndị Igbo, well, ị gaa na meeting ndị Igbo, ị ga-ahụ odozi idiot. Ha niile wụcha ndị Catholic. Odozi idiot. Ije any place ị gara meeting Igbo na the whole world, 95% of them were Catholics. And the 95% of them which are high chief and chief. Some were majesty. Onye nna ya na awụ eze ya na aza majesty. Ha niile wu chief and high chief. Onwe onye pere na onwe ka ya ni. Ka m gwa gị because ala Igbo anyị na ha efule. Onye mere Chukwu ji kpọta m n'elu ụwa ka m gbaa nnọ, ka m kụziere nnọ. Gerenụ ntị. Ofu eshi aga m anụzi n'elu ụwa, but ka m kụziere nnọ. Anytime iwu nwa afọ Igbo nwojuru mmiri ara afọ, lesi m iwu na-efule efu, lesi m iwu an idiot nwoke ga-eje na meeting eweta ọjị Igbo. Somebody ji ọjị n'aka or chairman or whatever, sị ngwa ka anyị kpee na ekpere n'aha nna na nwa na m chairman kwụsị. Ihe wụ ọjị Igbo. Ọjị Igbo a na-anụ foreign religion, ọ na-anụ bekee, sụọ ya n'Igbo, kpọọ mmụọ nọ n'ala nna gị, kpọọ Chukwu na ndị ezumezu ha, ma ga awụ ọjị otu ndị Igbo na-eji awụ ọjị. Hapụ ọjị, weta biskit, cabin biskit na sweet, kpee ekpere. Ndị Igbo tetere n'ụra. Anyị wụ ndị eriri eri, anyị wụ ndị akpara akpa. An awakened mind a na-eri ya ọnụ. Ụbụrụ tetere n'ụra cannot be enslaved. Ndị a na-eme enslaved wu idiots, efulefu, ndị eriri nna ha, ha ekperekpe ka erie ha, and in fact na a ga-erikwa ọpara ha, and na a ga-erikwa ọpara ha. Are you not useless idiots? In the time they are working the one na akushi ihe, ọwụzi ka mmene no prophecy, lekwe prophecy. Forget about prophecy. Ke mmene na-eme before. Onwe ihe nno nyere m. Amụma niile m buru gbasara Biafra. Enwere ihe nno nyere m. Enwe ihe nno nyere m. So hapụ no prophecy. Ka akuzieri idiot re ka nno ihe, ka nno mata ihe. Because ọdịnala na omenala ndị Igbo na ha efule. In the light of all these revelations, ndị anyị nwetere, ihe ndị King of Belgium mere, ihe ndị Pope Leo X kwuru, ihe King James kwuru na ya na-akpọ ntụne, na Jesus Christ ihe kwuru about it na-akpọ ntụne. Finally, inwe ịmata na ndị create this rubbish, this bullshit wo the Falabians. Ndị Igbo na-echuzo dikwe iso bọsụ ga-eburu nnu, ga-abụba nnu n'ime ọkọta